Ngozi. Hello, boys and girls, mummies and daddies, grandmas and grandpas, uncles and aunties. Hello, everyone. Ndewono. No. Today, I'm reading a story titled The Poor Lady. It's a book written by Larry Semiono, and it's a book published by Pratham Books of Story Weaver. I hope you enjoy it. Ngwakanyibido. Let's start. O ruru otu mgbe. O nwere otu nwanyị ogbenye. O bi n'otu obere obodo ya na ụmụ anọ ya. O nwere nrọ nke ife n'elu. O jikwaghị ego o ji azụ ụgbọelu. Ọ chọrọ ịhụ urukpuru, ọnwa na kpakpando n'ebe ọ dị nso. Ụbọchị niile ọ na-anọ n'ala n'okpuru osisi na-elekwasị anya n'igwe. Otu ụbọchị, dịka ọ na-agagharị n'okpuru osisi, ọ hụrụ otu mkpekele osisi. O wee tụtụrụ mkpekele osisi ahụ, were ya lawa ụlọ. N'ụlọ, mkpekele osisi ahụ bidoro kwuwa okwu. Amara m na ị chọrọ ife n'elu. M ga-enyere gị aka. Nwaanyị ahụ wee nwee obi aṅụrị. Kedu mgbe m ga-efe n'elu? Ka ọ jụrụ. Echi n'abalị. Eziokwu. Ọ gwara ụmụ ya maka iji mkpekele osisi ahụ fee n'elu. Nne, ahụ ọ na-arịa gị ka ọ bụ nọọ ike gwụrụ gị? N'abalị echi, unu lepụ anya na mpio. Unu ga-ahụ m ebe m na-efe n'elu. Mkpekele osisi ahụ ghọrọ efere osisi, wee mee ya ka o fee n'elu. Ọ hụrụ ọnwa, ugwu na urukpuru. Mgbe ahụ, ọ hụrụ ọtụtụ ọkụ. Mgbe ọ kara otu awa gachara, o wee lọghatachi n'ụlọ. Mgbe ọzọ, mụ na ụmụ m ga-efe n'elu. Akụkọ nke a agwụgo. Ka ihe anyị mụta site n'akụkọ nke taa? What have we learned from today's story? We're learning that it's never too late to dream dreams, and you're never too old to try new things. So you're never too old or too young to try something new. Kedu okwu ndị anyị mụta n'akụkọ taa? What new words have we learned today? Let's go over it. Ogbenye, poor. Ogbenye means to be poor. And the opposite of this is to be rich, which is Ọgaranya. Ọgaranya, rich. Ogbenye, poor. Ife, to fly. Ife n'elu, to fly. Elu means up. Ala means down. Elu, ala, up and down. Ọdịnelu, ọdịnala. It's up or it's down. If you want to say under something, n'okpuru. So okpuru means under. Ọdị n'okpuru, ndokwasa. It's under the table. Ọ nọ n'elu, ndokwasa. It's on the table. So n'elu, on top. N'okpuru, under. N'elu, on top. N'okpuru, under. Elu, up. Ala, down. Nrọ, dream. Nrọ, dream. Arọ m nrọ. I had a dream. Nrọ, dream. Ụmụ m, my children. Or ụmụaka m, my children.
So it comes from the word ụmụaka. So you can abbreviate it to ụmụ. Ụmụ, children. Ụmụaka, children. And if you want to personalize it to my children, ụmụakam or ụmụm. Mpio, window. Mpio, the window. And the door is ụzọ. The door, ụzọ. Window, mpio. Ikwu okwu, to talk. Ikwu okwu, talk. Ana m ekwu okwu, I'm talking. Ị na-ekwu oke okwu, you talk too much. I'm sure some of you, your mummies and daddies, tell you this quite a bit. Ị na-ekwu oke okwu, you talk too much. Shh, Bichono. Shish, hush. Don't talk too much. Ọnwa, the moon. Ọnwa, moon. Star, kpakpando. Star, kpakpando. Kpakpando, star. And the cloud is Urukpuru. Urukpuru, cloud. Urukpuru. That's it for today. I hope that you've enjoyed this story. If you haven't subscribed to the channel already, do so, and do give us a thumbs up to encourage us to keep going. And I hope that you will try something new that you've always wanted to try. Give it a go and see how it goes. Until next time, Nyagazi Arunu. Take care, everyone. Bye-bye.